Igbo ndị ọma njem ọnụ ọhụụ hụrụ ụzọ ekele m unu. Onye na-anọnye anyị n'ụbọchị taa bụ Igbo bụ otu. Nwa amadi ahụ leta egwu ahụ lahịghị ayọ. Lahịghị ayọ. Ụfọdụ na-eche na ọ bụ ụkọbọkụ mkwanụ obewe mkwanụ onye otu egwu ọzọ mbanụ. Ọnụ anọ nga kpọmkwem ugbu a ka anyị li ya mma mmasa. Biko gaa n'ịkọwata onwe gị. Ọhaneze weze mamana Nigeria kwezu ụlọ Abia steeti kwezu ụlọ biko onye nna ahụ ebe ahụ Igbo otu cultural music nwafọ amụ na ala Ụmụahịa North ọsa Ibeko ya dịrị na mma. Ọhaneze Igbo ndị ọma ọhụhụ hụrụ ụzọ isi ihe mere anyị ji kpọbata Igbo otu ebe a bụ ime ka unu mata na site taa gaa n'iru anyị na ya gara arụkọ. Ọ wụọla onye otu anyị, ọ gara gbasa ozi gbasara ọmụmụ today ma mgbe ọ na-etipụta egwu ma ebe ọbụla ọ na-aga. Ya mere ebe ọbụla unu hụrụ ya unu matị ya were unu matị ya na ọ bụ onye otu anyị ugbu a. Ele anyị ga-ahụ na o kpuzi okwu anyị. Gaa n'iru o bedekwa mma ịnọ in partnership with us. N'ezie obi dị m mma nke ukwuu because a sị na ihe meziri emezi a na-akpọ ya nwa mma. Eleghị okwu ile agwa our fans ndị na-eso anyị. Ọhaneze weze okwu m na-agwa ndị na-eso nzọmụkwụ a, ana m agwa onye ọbụla nọ na fans a nọ na otu a, ana m asịkwa gbalịsie ike dịka esi wewụrụ mmadụ. Ihe ọbụla anyị ga-eme ka ọ gaa n'ihu, ana m asịkwa onye ọbụla kwado ya. Ebe ọ bụ na anyị na-eti egwu anyị ga na-eme ya ka ọhaneze ndị amaghị amata ihe na-aga on from ọhụhụ today. Ya dịrị na mma. Ndewo nnọọ. Imeela maka ịnọnyere anyị. Thank you very much.